happy with Tomaka or again has not been confused. Normal, usual, special guest. Nyabo, onye mama bụ our special guest. Onye ọbịa anyị mama. Afia bụ Mrs. Joy Ene Oji, or Executive Director, Joy Oji Foundation for Hope and Development. Woman, ya bụzi ọ bụzi nnọọ onye nke anyị nnọọ n'ime Volt 104.3 FM. Good evening, everyone. Kekunume. Kedu ka unu mee ahụ na anụ gị ọjụgị unu asị unu adịkwa oyi iji adịkwa afụtakwala n'ụbọchị nke taa. Taa bụ Fraịde, agbagokwa school run, anagokwa ndị ọrụ oyibo unu anatasigokwa maka time unu agafego all time eji abata ezu ike mara ife a ga-eri mara ife abalị anụ ife abalị a ga-asị anyị. So tata anụ a cheta na Joy Ene bụ NGO na-epromote NGO mental health and emotional well-being of onye ọbụla. Mana tata ihe anyị ga-ewetara unu bụ emotional well-being and then mental health ụmụazị na ezinụlọ na school yana na society. So ihe ndị ahụ anyị ga-arụtasị aka n'ụbọchị nke taa. Ọ ya akọwala anyị kedu ka mental health ụmụazị si adị na homes. First of all, na homes bụ na ezinụlọ akpakọsị ha ọnụ. Ịmụtagoro enwe ike ebu na enwe dysfunctional home due to separation ma ọ bụ divorce nke ọbụla ọ bụ ọ na di na nwunye bikwa n'ụlọ mana ọ cat and dog ka ha na-ịmago nke ha bụ n'ezinụlọ otu o si eme ụmụazị affect. Now the first question m na-ajụ gị bụ first of all kedu ka a ga-esi wee malụ na ụmụ ihe a na-affect mental health ụmụazị? Kedu the signs ụmụazị na-enye igosi na ha na-enwe mental health breakdown n'ezinụlọ dị dysfunctional? Sayensị ha na-adị n'iche n'iche. Ụmụazị na-eme ọfụma n'ụlọ akwụkwọ, agụ akwụkwọ kwa ọfụma. Onwe ndị ka ịfụkwa ma these people are doing very well. Anọkatazie ọ dịka onwe ihe na-emezi ọ natazi fụsị na result abụrụzikwa the same. Otu ụfọdụ na-edezi exam and all that. Ha na-arụtesịa na ha na-eji gbakwa mmemme Christmas. A na-aga ime inenegodi result. So ihe ọ na-ebido eme ha affect bụ na academics ha. Ọgụgụ akwụkwọ ha ma dịzi stable. Ị na-afọ na-anazi azụ. Na ọ bụrụ na-emebu ọfụma ihe ga-eji ma bụ bido naba azụ. Another one bụ enwekwụzi addiction in children. Ọ na-abịazi ma na schools. Ihe niile na-esi na schools abịa. Anyị agago many schools in Enugu. Ihe anyị fụgo. Sometimes ọ bụrụ ihe ọnụ ga-akọ. Then some of them bụ peer pressure. Ndị ha na-emeti na school a na-eme ha affect. And enwe some ụmụazị dị toxic. Ndị gị na ha nọrọ ọ dịghị ka ụwa ga-akwụgo. Ndị ka na-abịa bịa sị gị nna gị onwe moto. Nna gị ọrụ nkịtị nne gị ihe. Okwu a na-emesi ha affect. So another signs na-abụrụkwa sọsọ na ịgụ akwụkwọ ha na-anọrọ onwe ha. Ha na-atezi na-akpụ ya afọ ọ bụ na afọ ya bụ Chinedu. Si ya Chinedu ide egwuzi egwu sị gị mba na ọ chọrọ igwu. Gaanụ ka igwu egwu wit ụmụazị bigo sị gị na ọ chọrọ igwu. Ọ makpụrụ ofu ebe. Ọ nọzi one place because ihe na-eme ya karị. Ori ka ọ bụrụ okwu ndị ọyị ahụ na-agwụ ya. Maka ọ bụ na ọ dị na nwunye na-enwe problem ọ bụ na a lot of things na-eme n'ụlọ. Ndị nebo na-anụ ya. Ọ pụta ka ogwu egwu wit ndị ọzọ ha akọọ ya ọnụ ya. Nne na nna ama nnọọ mgbe a kọrọ ya ọnụ. Ọwụ ụmụazị na-adị expressive ndị na-abụ ọ bụrụ ndị ha na-ekwupụ okwu. Ọ ga-abịagwụsị gị ma ọ ma ị na-ekwu ihe na-eme nwee nke na-ama ngwa gị ọ na-anọziri onwe ya ọ na-amakpuzi. Then another thing ị ga-achọpụtakwa bụ ọnụ kata ọ na-ayagharị arụ maka ihe amebe ha affect mental ọ na-eme affect physical. Ọnọkatazi ọnọkasị gị isi ọwụwa ọnọkasị gị afọ ya ọnọkasị gị back pain ọ na-ayagharị arụ na-anọgharị. Ihe ọzọ ị ga-eji makwa bụ n'onwe ndị ya na ya na-ayị ime ọfụma mana church other place any gathering if no man no kebezi with them imana o were something na-aga on then when they kebo anọkata ha na-akpọchiere ụzọ for ndị nọ na family ụmụ ha wecha different rooms ndị ka ị ga-trace kwa addiction where they are maka at this stage ha na-ezozi ya na akpa were ya nata ha na-egozi hot drinks ha nata ha etie chain na akpa mgbe parents a nọrọ Saturdays ha lock ọdọ ha ṅụọ ya
ka ekwenye ihe mee ha ji aṅụrị ya a na-akpọkwa ndị oyibo na-akpọ ya coping mechanism. ha firi nọ ya ha ga-aṅụ ihe ha na-eme n'ụlọ a na-apụgodi ya n'isi so maka ụmụazị ka ha bụ so ọ na-eme ha affect near a lot of things that some of us bụ adult bụ ndị nne na nna adịkwa sometimes uche anyị ada adịche anyị nọkọta sometimes etibekwa ya ihe n'elu ya ịbata isi na ọrụrụ ọrụ mana ọ na-arụbu before so maka ya ma eji nwee I need to create an awareness to communities, societies everywhere so that parents are not chopped and always something they wrong instead of him rotary piawa nwatakịrị ahụ ụfọdụ bụ ọtọpụta ya na nke gị na-anọrọ onwe gị gwụsị egwusi ụtụ ụmụ nwanne gị ihe egwusa ọpịa bịa ihe so ọ bụ na ị mara ihe ndị ị na-awụ ọchị ụmụazị gị a lot of things na-akpụtakwa nsogbu n'ezinụlọ so mgbe nne na nna pụrụ na-agba mbọ ha gacha nata ọbụna nwere ike ihe si dị ego ishu ha barute ha ma nweta ipe chakwa attention to ụmụazị na ndị otu ya. Alright, so kita no based on ụmụazị dị between 3 years because afụgo m a child dị ebe 3 years or 4 years ọ na-eme ọfụma na school mana ọ chee na school ọ sị gị na ọ chọghị na ọ sị gị miss can I stay in school with you ọ bụrụ na bịa na-achị ọsọ maybe no one thing or the other ọ na-efesi n'ụlọ ọ chọghị ijefu na ọ nara ụlọ so the question now bụ ka parents nya amara m na due to ihe ikwu isi na o nwere parents bụ n'uche ha adị ka a parent ga-esi maybe let's just say no oversight ma ọ bụrụ na ọmụmụ no intentional as a parent you have awareness ka anyị na-create ebe ụmụazị nọ according to their mental health so that if omume a dị otu a maybe before bụrụ otu a ka o si eme dịka isi wee kwuo ọnọkọta change now as a parent kedu ka ị ga-esi wee duo kpọkọnata nwa gị ahụ nso kedu okwu ị nwere ike ịgwanwu the child ịmago na child bụ na ọ pụta ọ chọghị na ọ prefer ịnọ na school ọ prefer ịnọ outside anywhere na abroad that home onye ga-adụkwanụ this child ọdụ bụ counselor okay because ihe na-eme si n'ụlọ eme ọma ga-ewu mme ya ntị ọma ga-ewu mpi ya ntị onye mere ọ chọrọ ịna n'ụlọ ọ bụ na ụlọ bụ cat and dog nne di na nwunye nwa anata ọfụ ka anọkọtara ọgụ onwe ndị bụ ha nata ha afụ ebe mmafa na ebe akwa ọ bụ that the man is cheating on the wife and the wife sometimes ọ na-ezo ebe ahụ ọnọkọta ọgwụ ụmụ ya si ya na ihe dadi gị na-eme maka o dikete gị a nwa ahụ ruo school wee natural hatred ebe mpi ya nọ other time school gbasa ọ mana ha na-abọ ga-anọ ka ihe ọ na-anatakwa n'ime and ha na-grow kwa with that ha grow with that ya bụ many people ị na-afụcha as adults they are so much angry ọ dịka ha bịa revenge yes these are traumas childhood trauma they didn't heal from now for that child first of all the parents ga-ebidogodi by ha na-abịa ịkpa nkata di na nwunye ịkpa nkata marụ na ihe a na-emekwa na ụmụazị afe mana question bụ parents ọmakwa na nwa achọrọ ịna that's where teachers comes in that's where that abịa na school bụkwa just ka ịkụzieru five some schools NGI na-arụ ọrụ na-anọkọta teachers were aka ha kpaa anyị nke nwatakịrị na-ekwe ezi ikwu okwu mbịa ha ga nwa mfụ na m ọbịa makọọ m ọ ga-agwa m ihe niile ọchị ịgwa m o nwere ike nke I deal with of recent na one of the schools now nke a nọ na school nke tọrọ ya na ya nọ na the same school now what problem enwe bụrụ parents na-abịa visiting ha bịa otu a ha go different things mana the other person ga-enwe more if the treatment yes ha bịa ha si ya ị na-emebu ọfụma anyị ghọtazi ife na-eme so nothing for you why would I be spending my money or wasting my life on you one of the things that has dealt with child that affected their mental health is toxic words abusive words they don't forget it easily ngwa gị ụmụazị a na-akpọta nna cancer ọ na-etake time before they heal and onye ka ịbụ ọ na-akọwa dị si na mpi ya ga-abịa school n'ụbọchị nke ọ bịa bute nri ye ya nwa gala si ya taa gala ọ tacha gala onye ya mmiri ọ sị that's what fit you ihe ka mmiri na mpi ya gwara ya ha na-ekere ka ọzọ ribe rice riche ihe ya chicken and ọ ya tọ nke ahụ ha gwacha ọgwụ si na ịdị useless not just ka a na-ewesi time na school then this girl bịa na school
dị suicidal na-achọ means of committing suicide ọ bụrụ week ka NGI bịa na the school na ịbịazi when I'm talking na-asị na-agwa ha signs na-eme ha assess the child opened up mụnwa be ekwuzi akwa